achọrọ m ka ị nene vidiyo nwoke Okija ige ntị ka ịnụ ihe ọ na-ekwu maka asị ọ bụrụ na ikwu amarọ ibe ezie ya vidiyo nwoke Okija nwa nwazụga ihe ọ bụla ịchọ ekwu tila ya na comment section ngwanụ nọ ka ọ dị n'ogwu agba eze nwaanyị gị bụrụ ozi erudebe ezi Igbo si nọ na nye gị ọchị dada otiji nna nkụ akamdị ka mochigbu ndị dechigbu m ajụgbu ekwure dike gburu aja aja ogbe otu mkpụrụ ma mkpụrụ egbe na-egburu anụ adọ ndị ka m si abịa bịa mmekwa dịka unu si eme maka na ndị gboo si na ọka eje kakwa n'afọ o ji bụrụ na eje kama ije ka onye isi awọ mara ọlasị agba ogidi ogbu efi ebe anyị na ebe a ka a na-akpọ ụlọasị ogwu akpụ di na-anụ ogwu akpụ Okija ahụ unu na-anụ na-ewu ewu ya ka anyị nọ n'iru ya n'ụbọchị taa bụ ụbọchị bụrụ afọ ibegide ha lụcha Okija si na eje na nke chief akụ na arata ugo aka ji ofe ogwu akpụ Okija n'iruo n'ebe ị na-eje ụwa adịrịghị mma ejekwana nga mbekọsụ enwere ụfọdụ na-aba apụta onye ọrịa eje nga na mmadụ ga-ekwugide okwu mgbe ọ na-apụta ha Okija junction onye ọkada asị gị ị na-eje na arụsị ị na-eme nke na-eme nke eburu ha go jebe nga ọzọ eje na osisi agha ego onye ọkada na-agba gị okwu chọ na ngịnị ya kwụrụ ọkwa akpa gị ka ọ na-achọ ị na-abịa dị very very careful ma chacha atụ si na ọnwa dibịa ahụ a na-akpa akụ na-arata ugo bụ aka ji ọfọ ogwu akpụ Okija bugodin tit na eze na eyene ụnafụ ya na eyene nwa dibịa bugodin tit na eze anyị adịrị ebụọ na-efe ogwu akpụ Okija nke ụwa niile ma ama n'ọya ka ị na-abịa na nke ya anyị ga-esikwe ntụ a ka anyị kunie ka anyị jee n'ihu ogwu akpụ Okija ahụ ụwa niile na-anụ maka ndị na-anụ na ntị mara afụrụba n'anya ha anyị ga-ejekwa ebe a kịta ka anyị jebe n'iru ya n'ogwu akpụ eze nwaanyị ekene ngị mmụọ na-egbu onye ukwu na-egbukwa onye nta ndị metụrụ ihe ọjọọ ka ọ na-egbu ogwu akpụ na-egbu onye aka ya dị ọcha Igbo abụ Igbo oru na Igbo na-anụ ọnụ m ibe unu ji mụrụ akụ na-arata ugo bụ na ọ na-eme ngịrị na ọ na-efe ogwu akpụ Okija ya ka anyị nọ n'iru ya taa akụ na-arata ugo abụrụ onye ohi ọ bụrụ onye ama ọ bụkwa na onye ntụ ma ọ bụghị onye mgba maka na anyị bere ibu na nwata were nka nwa arụsị were nka gbunyụọ ya anya ọ naanị iyi mmụọ anyị nọ mgbu mmụọ ya agaghị anyị ma isef ntụ a nọ ma kọwatagbu ka mmụọ ojiji ya na ụnị ya maka na nna agbaghị mmadụ niile anyị nọrọ ụwa n'ogide mmụọ mmụọ ga-anọkwa mgbe anyị ga-akachakwa jebekwa mmụọ ga-anọkwa ndị ga-esokwa m n'azụ ga-ekulite onye ọ makwara ekulite tekwaje febi ya onye ọsị na ọ ga-efe na-abụzi iwu nke ndị dibịa kịta onye kulite ọsị na ya na-eme nka ya na-eme enu ya na-eme ana mgbe onye anụkatọ onye agbafuru jee na soshal midia ọsị na ya na-eme nka ụwa mana tete otego mgbakọ na-arata ugo ji wee gwube ma a na-amụ na soshal midia ọ bụ ụfọdụ ndị mmadụ ndị ụwa niile na-abịa na nke m na-asị m na ọrụ aka mụ a na mụ abụrụgokwanụ mụ ụwa niile ma kwesịrị ịnụ a na-eme ya ka na-etikwu ya na soshal midia ka ụwa mara kwuo ọ ya bụ na akụ na-arata ugo pụtaba na ngịnị soshal midia mana ụnụ na ọ mụ a ife ọ na-achọ bụ ife ọjọọ ọ sọrọ ife ọjọọ nsọ n'ụwa ya ọ na-agba akpa arụsị ụfọdụ na-eche na arụsị bụ ihe ọjọọ arụsị abụrụ ihe ọjọọ nna arụsị bụ ngịnị ịmara ife ahụ bụ nsọ ngị ma ngịnị ngị sọ ya asọ ngị arụsị kwara mụ ka mụ gara amaghị ngịnị arụsị ego arụ na nsọ ọ ya bụ the meaning of arụsị mana ụfọdụ amara ọ kịta ka ọ ji abụ onye bụcha wayo ịma na mgbe eji wee kpọba chukwu Jizọs onwe onye fụrụ Jizọs agha anya maka na ha ama na Jizọs ahụ bụ ihe eji mee ngịrị ihe eji gbaa Igbo ọsọ ya mgbanezenu taa ọkwasịrị na aba akwụrụ ọtọ ike abụrụ ofu mesi nwere ana
okewa n'ezie na ibe a na-eme ụmụnne anyị n'obodo Yoruba obogosi bụ ụnọ na anya bụ akpụ ọhụụ ekewego ndị ụka kwa na-eme anyị dai na-egbubipụ gị aka na-egbubipụ gị okwu isi na ekpere Jizọs ga abịa bụrụ ọfọ nna gị pastọ dọkịta osi ụdị ebume ngịrị gị ga-ebute ọfọ nna gị iburu ọfọ nna gị ijekugbuo ihe iji dị ebube ka i butere ya mebie maka na Igbo nwụrụ ntọala Igbo nwere ezigbo akara aka Chukwu nyere ba nwa amara m ife Chukwu nyere ba mana ogere ikpeazụzi ụna afụzie na amara m ihe ha ya na akara aka Chukwu nyere anyị na anya ha emezi ngịrị anya ha eyuzuzi ya o wee na-eme ngịrị ọ na-afịa ya arụ arụsị ọbụla bụ arụsị obodo nọnụ nwere ife o ji ede arụsị abụ na oyi adị ezuro arụsị abụ na mmadụ a na-anọ kata mee ngịnị jee nara nwanne ya sị ka ya janarị ya arụsị abụ na ihe dị iche iche maka onwe anya amacha ọ naghị asị na Igbo ogbe o jide gị ụgwọ ọma mfe kwụ gị ụgwọ gị ọya bụ arụsị na-agba ụgwọ ọja gbapụtara gị ụgwọ gị ọ bụrụ na jeghị ana gị ọja nyetara gị ana gị ọ bụrụ na eme gị mmegide ọja zọpụta gị nke na-emegide gị ọ bụrụ na nwanne nna gị kechiri gị si na ụmụ gị ama aga n'ihu na ụmụ gị ama anụ di mana aba ama akpata ego mana aba ama anụ nwaanyị mana aba ama amụta nwa ọ mmụọ ka a na-abịa ibibi ịkọsara ya anụ ọ ya ka ogwugwu a ji bụrụ Chukwu ma onye ọ ga-eke ma onye ọ ga-eke emere ngịnị amara ya ka anyị pụta ka anyị were ntọala Igbo maka ntọala Igbo ka nna nna anyị fa iwe bisia ndụ ka nka ibe dịrị ba mma fa wee na ụnụ n'anya kịta na afụ ka e kwuru na anya ukwu si wee ju nge niile wee na-emezi dibịa na-ekunite kịta na-asị ya na-efe arụsị ya bụrụ na aka ji ọfọ ma mụ nwe na-ajụrụ ajụjụ si ibe niile a na-aza aka ji ọfọ enwekwa onye na-apụtasị na ụkwụ ya bụ ụkwụ jizi ọfọ o nwere onye kwuru ekwu onye ọbụla rie adụ duo onwe ya ebe a ka anyị ga-ejekọta n'iru owuwe akpụ Okija nke High Chief Akunara Tugo na-efe eji ama ike eji mpụwa si ka nje bụrụ ya unu n'anya mgbe gara aga enwe ndị kwụsachiri okwu mana taa gịnị na-emezinụ eziokwu dị osimiri emesi ọmasị ife agba n'aka eji enyo enyo ya ana m ekenekwa nwoke na-ekene nwaanyị gị bụ onye ọma na-ege m ntị gị bụ onye ọma na-anụ m n'ụbọchị taa ka m na-asị ka ife dị mma mere gị ka ụgam n'ihu duru ụmụ Igbo niile ka m nwee kwuru na anya ukwu pụọ n'ala Igbo maka na ife dị mma ka anyị na-achọ n'ala Igbo ka ife ọma bata n'ala Igbo a na-ekwu m kwesịrị ịga si na ife ọma ga-abata n'ala Igbo mmụọ ndị ụka ịdị eme ka ha tụfusie anyị ka ha mebisie anyị ka ụmụnne anyị niile anyị webụ ndị Igbo ka anyị bụrụzie ndị ilo onye fụ nwanne ya o mee gịnị ọ dị ya ka ọ bụ oke na bụ nso ọ dịrọ mma ekwu m na Chukwu nke kere anyị bụ Chukwu nke anyị na-efe bụ Chukwu okike abịa ama ụmụ mmụọ niile anyị na-efe na ọ ga-eme ka udo na ịfụnanya batakwa n'ala Igbo ọzọ ọ ga-abata ụmụnne anyị niile ndị akụrisiri anaba ndị a na-esisiri anaba ndị akụrisiri ụlọva na Lagos ekwukwe m si na ọdịda gị taa akụrisiri ife gị taa ya dị na ka ọdịda gị obidogo mgbudi elu gị obodo na-eche gị maka na Chukwu nke si n'ala Igbo wee dujogo obodo Lagos nwekwara ebumnobi o jizi jego andị ka ọ ga-eji bunata gị n'ala Igbo ga-akarịa ihe gị ahụ emebiri na Lagos ifeọma ga-emere gị jisi obi gị ike ejikwara bikos efu na akụrisiri ihe gị ụfọdụ bụ sofu prọpati ha nwe na ndụba ka Adam eji iwe chezie n'ụwa gị agwụgo aka m na-agwakwa gị n'ụbọchị taa mụnwa bụ Chief Akunara Tugo Okija na-agwakwa gị na olileanya ka na-eche olileanya gị ka dị ike agwụna gị na ife ị na-eme agwụba ka chi nke anyị na-efe gozie gị ma nye gị obi isi ike ka ị gara echebeghị echiche developụrụ onwe gị high BP ma isi ka ije amanye isi ma ọ ka ije rie poison ka ị nwụọ because of na ọ dị ka ụwa gị agwụgwọ aka m na-agwa gị na ụwa gị agwụba olileanya gị ka dị n'aka chi gị ka ọ dịrị gị mma n'aha Chukwu okike abịa ama ihe ọma mebe ihe ọma mebere ụnụ niile Igbo abụ Igbo ife ọma mebere ụnụ nke onye ọbụla nọ ịbụ nwoke ịbụ nwaanyị jisie obi gị ike na ife ọma ga-emere gị mana ndị mmadụ ka ọrụ gị si wee dị ekene m ụnọ
kene onye ọma na-ege m ntị, kene ọra na eze ndị Igbo niile, kene ụmụ be anyị niile, ndị nọ Nigeria, ndị nọ ala Igbo, ndị nọ ala Yoruba, ndị nọ ugwu Hausa, kene ndị nọ obodo oyibo, ndị nọ Asia country, ndị nọ China, ndị nọ Kuwait, ndị nọ America, ndị nọ London, ndị nọ South Africa, ndị nọ si obodo dị iche iche. Ekene m unu. Onye unu ya nọ taa ka a na-akpọ Chief Akunara Tugo Okija, aka ji ofe ugwu akpọ Okija. Unu nwa bụ mam asị onye eji eziokwu mara, mmụọ na-agba ụgwọ na Okija bụ ugwu akpọ Okija na ụlọasị Okija, eze ụlọasị ekwensu ụlọasị nọ na Okija. Ọya na ịwa ọrụ nna arụ dịgasị iche iche. Ụwa mamasị na nna agba ụgwọ, ndị makwa na nna egbu ite, na nna gwụrụ ndị yahoo ana m arụrụ ha ọrụ. Mgbada si na ya dị akwụ ụgwọ, mgbada ọbụla chịrị ntị si na ya na-akwụ ụgwọ, n'ebe a ka na-ekechi mgbada kwụọ ụgwọ by fire by force, ọsọrọ ya. Mara akpa m asị ejecha ọgwụ na Okija na-agba afa, na-achụ aja, ụmụ ihe ọ bụ ị na-enwe attack, spiritual attack, ekechiri gị ekechi, agwọrọ si na ihe ha ga n'ihu. Akunara Tugo na-emebi ibe niile ahụ ọkwụrụ. Dozie nwoke adịka o kwesịrị isi dịnụ, dozie nwaanyị adịka o si kwesịrị dịnụ. Ọrụ nna arụ karịsịrị akarị. Ana m agba afa, ana m achụ aja, ana m agwọ ọgwụ. Ndị eji ụgwọ akwaghị akwụ a na-agbapụtara afọ ụgwọ fa. Ndị eji anafa anaji ana n'ike, a na-abịa ebe a nata anafa. Ndị na-eme mmegidesi maka na arụsị unu nọ na ya bụ ọbọgụ onye ndị ji neki ya, ọbọgụ onye na-eme mmegide, ọbọgụ onye a na-anara ivi ya. Akunara Tugo bụ dibịa ụwa niile ma emebegodi m dibịa wee jee ruo mgbe ọfa arụsị ji wee rutu m. Agwa m banye ya bụrụ ọfọ mmụọ ụwa niile ma m ọfụma. So ya bụ ihe nsị ka nkọwara ọrụ na eze ndị Igbo ihe anyị na-eme ka nkụ. Abụrụ m dibịa bịa be m, ị na-akụrọ m ife bịa nọ mgba gị ego nji agba afọ, maka ego nji agba afọ bụrụ ibu, mana mgba gị kwụọ ya. Don't tell me. Agwara m ife ọbụla ịbịa iwe ndị didebe ebe afa gị uti ya sọ nne m ịkwụ ụgwọ eji agba afa ka anyị gbaba afa ka ị na n'ife dị iche. Ọ gị ga-eji aka ya na-asị nye aka nwere ụdịrị mmadụ ya, maka ana m ekwu na gboo si na ọgwụ dị ire dibịa rie ego. Ọgwụ adịghị ire dibịa amaghịli ego. Onye gbara afọ, onye chụrụ aja, onye gwọrọ ọgwụ, ma emesịa ma o leghere, ị ga-eje bịa jijesi ya weta ego, ị ma adị bịa si ya weta ego. Mana ọgwụ dị ile ebe ahụ ị rụrụ chaa, nwoke adị mma, nwaanyị adị mma. Unu na-ana anya na ọ bịa na-enye testimony maka anụ m n'ọnụ ndị gboo si na ofe dị mma, ụtara dị mma. Kedu ife ga-anaba onye ọbịa iriju afọ? Ọ na-amabiri niile na-eti n'ọnụ. Ọ ya ka nsị ka m gwa unu taa ka ọ dịrị unu niile mma n'ụbọchị taa. Gị bụ onye ọma na-ege m ntị, Igbo Okeke, Igbo Okoye, Igbo Okafọ, Igbo Okonkwọ, ka ihe ọma mere unu n'ụbọchị taa. Ihe dị mma dịrị unu. Ha ya gazienụ. Ndị nwekwara ezinụlọ famili ha marriage ya skatara, a na-abịa dozie ya, di na nwunye ahụtakwa onwe ha ọzọ. Maka na ife m bịa n'ụwa bụ ịrụ ọrụ Chukwu, ebe ịrụ ọrụ ebube, ọrụ ezite m ka m bịa ka m na-arụ. Nwanne na nwanne esemokwu na-esere ya ekweghị ndozite, a na-ebute ya edozie ya, ezinụlọ va bara ka ute yiri ka ego. Ya dịrị ụnụ mma n'ụbọchị taa. Gị bụ onye ọma gere m ntị, ka ife ọma meele gị n'ụtụtụ, n'efife, na mgbede.